ihe m ji aka egwu ọwụhụ ego mana enyekwa m ego a na-eri eri o. Ihe m ji aka egwu maka mpa ịzụkwa ihe ọma n'ugwota atụdị m n'obodo oyibo atụdị m na taụn. So ndị obodo oyibo na ndị township dere ha awụ m onye Umuokebele. O wee mepeela anya ụwa awaala anya ihe onye hụrụ na ya eyi trauza ya eyi ya n'ukwu na-aga ọdụ ya mmadụ hụ onye jiri ọgụ afọ te ya si hi bros ihe ndị ahụ ọnọhụ n'obi ụnụ hụ ụmụaka m kpọrọlụ anyị na-eji shike na-azụ ha ka ha mata ebe ha shi na anyị awụghị ndị ha mee hi bros ya mere m ji lewe anya achọghịkwana m ịbịa ụwa pastọ ka ihe na-eme taarị ibido. Egwu m na-aka na-atọ m ụtọ, ọ na-enye m obishi ike ikwu eziokwu. Mgbado ga-eji mgbado mkpuo na chọọchị pastọ m omebiele ya aka mgba nkịtị m ga-rekọdụ n'egwu gụọ ihe nọ m n'uche kwuo ihe m chiri ikwu ị gaghị asị m emebiele gị aka. Egwu nke a kpọrọ ọhụrụ nke mkpọnchi Julaị, isiokwu ya bụ aka m adịghị ya. Aka m adịghị ya wụ na m na obe na chọọchị, enwere m ike na chọọchị na-amụ na gị n'otu chọọchị, mana ị na-epurichi ma ọ na-eme ihe ọbụla nke na-abụghị usoro Chineke ma ọ bụ nke na-abụghị usoro ọdịnala. Maka onye ọbụla na-asị gị na onwe ihe gbasara ọdịnala gbasa chọọchị, onye hụrụ onye achị ọnwụ ihe ọ na-ezo. Aga m ezube na-ekpe chọọchị mana ihe ha ala nke ahụ na-abụghị uche Chineke. Sị gị na aka m adịghịkwa ya n'ọrụ onwe m gị merecha anya ekpekwa otu Chineke. Mana ụmụ ihe m kwuru ebe a eji m alụlụ di na nwaanyị kwuo ya maka ugbu a mgbe abụ ụmụazị nwatakịrị chọrọ ịlụ di ọ nne na nna ya na-adụ ya ọdụ na ndị be ha. Mana ugbu onye kakeje avan ya eji elo ya gawa agawa ya eyiri sketi ya eji elo ya eyiri trauza ya gawa ya eburu akpa ego oge n'azụ ya eji elo ya eburu mak 4 telefon. Nne ya agaghị eji onye ziri gị telefon